ndị be anyị ndewono. Ana m ewetara unu ihe ọmụmụ ọhụrụ anyị ga na-eme na Nwadioramma TV nke a na-akpọ ahụ na uche. Onye unu na-anụ unu ya bụ Ifenkili. Na ahụ na uche anyị ga na-akọwara unu ihe dị iche iche anyị ga na-eme maka ọdịmma ahụ anyị na uche anyị. Mana anyị ebidobeghị. Na nke taa achọrọ m ka anyị wetatụ aka obere n'ihe gbasara ọdịda asụsụ na omenala Igbo. Ọtụtụ ndị nne na nna ọgbara ọhụrụ anyị anaghị akụziri ụmụaka ha asụsụ Igbo. Ụfọdụ ịjụọ ha agwa gị na asụsụ Igbo anaghị eme ka ụmụaka ha chawapụta. Ebe ndị ọzọ na-ekwu na asụsụ Igbo, nwatakịrị sụba asụsụ Igbo, ọ gaghị asụnwu asụsụ ndị ọzọ. Mana enwere ihe ndị bekee kpọrọ sayensị nke mee ka anyị ghọta na ihe ọbụla ịkụziri nwatakịrị bido n'otu afọ ruo n'afọ 5 na nwatakịrị aha ga-aghọta ya ọsịsọ maka na oge ahụ ka ụbụrụ nwatakịrị ahụ na-aghọ nkọ. Ya mere bikonu ndị nne na nna anyị, ndị ntorobịa ibe m, ka anyị nyere aka jikọọ aka ọnụ mee ka asụsụ na omenala Igbo anyị ghara ịnwụ pee, maka na onye kpọọ ọgba ya mkpọkọrọ ụmụaka ewere ya kpụrụ aja. Daalụnụ, ka emesịa.